nu ka yi na hachi na azu wo obele n'ife bayelu Mbaka ya na Peter Obi okwu ambiara ikwu tata unu na ufu aya alahubele ola otego m chọrọ ikwu ya bụ okwu but achọrọ m imelu Mbaka advert. I'm not a Christian. I know that no ga-abụ nkwo ya bụ okwu ndị ga-awọta ndị na-ama nwọta atụgharịa dị okwu since good luck since Peter Obi lose the election ka m chọrọ ikwu okwu a mpụta n'anya mfu na ọgbọgụ dị tight mpụta n'anya mfu na ekworo karị n'azụ being a woman ma na-eche the right time is now because na ndị Igbo adị ekwe maka mgbagbu wee yara ọgụ. Okay, kedu ife melu during that Peter Obi election na adoration Mbaka? Because na mụwa bụ chuwalo na Mbaka bụ dibia. Enwere ike ọ bụ na gụwa na-eso m as a priest or reverend father, mana mụwa aghọtara ya ewelo m nghọta ziri ezi no reverend father. Do you understand? Ewelo m ụdị nghọta ahụ awatalo me as a complete dibia. Awatalo me as dibia na-eme nke na usoro ụka. Awatalo me as dibia tolo atọ, as dibia tolo na mba. Awatalo me as modern day osu. Ela ka m si afụ Mbaka yota osu ndị ọcha. Mmadụ agbakwulu arụsị ndị lom si chebia yota arụsị chebe ani chebe. Mmadụ wee gbakwulu arụsị ndị Rom asị ya na nke a bụ Mary, nke a bụ Virgin Mary na ọtụghị ime wee mụọ nwa nke a melụ nka o jebie Virgin Mary tata anụwa ka m nwere ndụ m ịghọta gị continue making that confession. So ife nwetara Mbaka as bụ edibia bụ aka ji ọfọ bụ osu mmụọ kama na mmụọ bụ osu ya bụ mmụọ ndị ọcha ela ka m si wee ghọta. So owelize ife ọzọ bụ unu akọwatazi elu mmịa ọfụma ịghọta. So ka anyị were ya like this. Na during Peter Obi's election, Peter Obi went to adoration to consult a dibia. Fortunately, this dibia will maximum capacity in congregation. Ịghọta. A lot of people on ground. And then this particular dibia, who is a seer, because people are born with gifts. Just because you don't have gifts doesn't mean gift is scam. It is you who does not have it. When you say gift is scam, it means that I am saying that business is scam. I'm saying that transaction, all sorts of transaction is scam. Just because not also tell me do you understand? Now Peter Obi went and consulted a dibia. But that dibia is a greedy seer. And that dibia saw that Peter Obi a man win the election unless ka agbayeri aja n'ukwu. Obro na ebe na dibia afa sigi n'ezi agala aga. Ịghọta no were ife a ga-eme olesi ka were ife a ga-eme olesi ka emerie ife a ga-emeri ya dibia afa ahụ asịrị m gị chọrọ iweta as fiction is fine. Dibia afa ahụ wee na Peter Obi ya wee kwuo Peter Obi charge. Ọkwuo Peter Obi charge si a Peter Obi ama m need stingy. Peter Obi na-asị na ọ bụrụ na o nwere project iji na m ga-alụ ọsị a na ya gaba na ọma win. Nkwubi okwu ahụ Mbaka kwubie ewelo any influence or impact in the life of Peter Obi. Do you understand? Mana the thing bụ what was written, what is supposed to happen. I was among the people who were there. Na Peter Obi ama win in this election. I think I was the first person or among the first people. All right. Peter Obi well massive crowd. O when I were from the north na support here.
Nandi South na support ya, Nandi East na support ya, Nandi West na support ya. Peter Obi flood the possibility of not winning the election. And the dibia said unto him, Peter Obi ega anuwa na anagita ata anuwa. Ewelu so many words untold. Ega anuwa na anagita ata bi mirikiti ego. Dalubo wime. Malo kondom kam geji we cholo gi ya baja. Makoyi Igbo chia Nigeria. Emalo ikolifem Emalo kiti yaka nife bayele election a. Ogeduje mo obodo afudebe. Emalo ko ogeri ụmụaka. Emalo ko gebe ndum nkenke. Emalo ifem ga sign kamfu na omelo. Maka na mụnwa bụ dibia na afọ ụzọ afụgo na m ga-ekechiwa ọgbọ n'uke aso this election nke a na we na-adị afụ because people are hyping you. Afụgo m na m ga-akwapụwu aja anụwa even when you cannot see it. You cannot see it because you feel majority is on your side, but you did not cool down to listen to the voice of a dibia who is asking you for negotiation. Because that dibia ma go if actually me can if us give way yankwa. Promise me, let me back on your promise and make move. If I die, I die. If I perish, I perish. Here know about the life of a lot of dibias. Ewalundi dibia gaga any extent. Obulu no ni mirika na aba. Kafu no demma. Obulu no na ya wuka gaga. Obulu no ni ikuku, obulu no nugo welu ndi dibia game ihe na adi ememe ihe di unthinkable obulu ni mata. Ase ka nju oge kuwa boy na ekiri m today. Ase kwali na obulu ni mata. Ka male jode ajuju. Ka male jode ajuju because all depend ko ye ha eota. Mbaka assuming the position of a dibia in this folk tale is not asking for what he needs to command the supernatural. I need you to give me a promise, you a stingy man. We all do it. Obulu that yes, he with the legal man. Open if I'm if he get me lie. I back here with tank my botalun gefi. I got my goluge moto. I got my local go no balogan. I back here with those things, alright? And then Peter Obi now look the Abu Dibia less in this fiction. Peter Obi look that Dibia less. Who are you? In the wilderness of Enugu State. Can't you see that hailing me? Can you not see it with your two eyes? Are you blind? Can you not see that I already won the election? I am not gonna promise you a dime, a thing. If you have a project, I might spare you. Mana dibia na afụ mmụọ na afụ mmadụ agwaghị ya na ọma mmeri. O kwuru ya arrogantly ebe afọ ka Mbaka na-ewe errors in his messages. Say this is what you saw. Stop monetizing it. Stop making it look like you need to be paid. Say it. This is how it was revealed to you as a dibia, and this is the much you know. In case always refer about the timing. Always refer mezin. Always a case we buhari and more say no problem. Man the next side in case for Mbaka. Kwa ye la obole siya neighbor bad luck. Ni melonka. No. Asa na migo no obolo ni ba na nwata m nelo mu na Mbaka bu dibia so na ndi isi Nigeria. So na ndi isi ife a na-eme n'obodo a ele afọ ka nlo n'ọdị ịghọta elo m na Mbaka na-eje ije ka ibe ya ịghọta wọtazie yela. My point this morning is simple. Without heeding to the advice of a dibia, Igbo land will perish. Anambra will perish. Eota.
without listening to the advice of a dibia. It will be just a general. Listen, go and write it somewhere. So either you take the advice of a mad dibia, where the dibia bagora la manoka zozi, you take the advice, or you take the advice of a dibia in the church, of a dibia working in the vineyard of Osundocha, of Alusindocha. You take the advice of an Igbo dibia working in that vineyard. Or you take the advice of a natural dibia working as an Igbo traditional dibia. But without a dibia, your destiny, the destiny of a nation, cannot be actualized. A timing, it can only get harder. And the only thing that will improve time, the only thing that will impact our lives, the only thing that will improve our season is if we listen to the advice of a dibia. So when Peter Obi is doing like this, he should remember when Soludo is doing like this, he should remember that the likes of Peter Obi refused to listen to the advice of a dibia and they failed. He should remember that the destiny of a kingdom entirely lies in the hands of the gifted ones. And so it has been from time immemorial. It did not start in our time. It cannot end in our time. We cannot be subdued. Governor Soludo. Do you think that now you can become do you think it's possible for a core Christian, so Christianity, Brazil Christian, Nebu Bible? Do you think it's possible for that person to be a governor? Try Janisia. You wait. I want to listen. Aja can be defined as iputana mmiri obodo unu ikuo okuku yelu dati mmiri si ana ogwa na na abiakwa ona obodo na ogwa bo oye mbu na abia mmiri ana ututu a so that ezumezu mmiri aha anozie ki hali ije kwashi hanike o ya waba aja ki hali ije kwashi hanike ki hali di grab ya nike ki hali force ha bia kwashi ha wabu ezumezu mmiri o ya waba aja ikuyelu ha oku ikene ha no lo ofuma nwena agwazi gị na ọgwụ kita anu abi ije kwashi ha n'ike ha pa ga aju na yusabi ha gbo ụmụ gị na yusabi so na ibe na ka ihara ije kwashi ha n'ike ahụ after ikwuru ya you now wait for the outcome, you now wait for the reaction. Sometimes ọ na-abịa ekpebe ekpere ọ dịka Chukwu adị aza ekpere mana Chukwu na-aza ekpere. Inu ife mkwuru ekpebe odika Chukwu adaza mana Chukwu naza. So I conclude this by telling you that ife mkwuru ebe anu book fiction or irony, or rather my personal understanding or perspective about the person of Mbaka in this 20 whatever century that we find ourselves in, okay, and how being obedient to the chosen ones or to the dibias could lead the entire Igbo to safety. Just in case they don't want safety, the worst to happen, I'll make sure that my family is safe. And during this wars, I will come out. If we die, we die. If we perish, we perish. After all, we did not die yesterday so that we can die tomorrow. I want you to grab something from this and understand. I want you to use your sense and understand what I'm teaching. Don't expect me to teach it that way. Thank you.